Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ụwa Dị Omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na mkpuchi ka ọ dịrị n'eti ebe ahụ, ya bụ n'ụlọ ọgwụ ahụ, ekweghị ndị nọọsụ metụ ya aka, tinyekwara na ọbara si ya n'ahụ apụta abụghị ihe eji ọnụ kọọ. Chikaọdịrị bụ naanị ụmụ abụọ ka ọ mụtara, otu nwoke na otu nwanyị. Ndị aha ha bụ Chinonso na Obiọma. Ka ọ mụsịrị ha, afọ ime nwunye ya wee kpọchie. Chinonso na Obiọma gabara akwụkwọ ụbọchị ahụ ihe ahụ mere. Naanị Nneọma bụ onye nọ n'ụlọ na-esi nri ha ga-eri mgbe ozi ji rute ya ntị na a chọrọ ịhụ ya n'ụlọ ọgwụ. Nneọma jụrụ ha ihe merenụ, mana ha ekweghị akọrọ ya. Naanị ihe ha gwara ya bụ na a chọrọ ịhụ ya n'ụlọ ọgwụ ngwa ngwa. Ka Nneọma siri rịọ ha arịrịọ, ka otu onye jiri lechaa anya were n'ihi oke mwute o nwere wee kọrọ ya ihe mere eji achọ ya. Ka ha na-ekwu okwu, Chinonso si n'ụlọ akwụkwọ bata wee nụkwazie ihe merenụ. Mkpu Nneọma na Nonso tiri mgbe ndị mmadụ gwara ha na Chikaọdịrị enweela nsogbu ruru ndị agbata obi ha n'ọkpụkpụ. Ha niile gbagara n'ụlọ ọgwụ. Mgbe ha ruru, dọkịta emechiela ụzọ ebe ahụ adọbara Chikaọdịrị. O kweghị ka onye ọbụla bata n'ime ụlọ ahụ. Nneọma na Nonso anọkwataghị n'ihi na ha amabeghị etu ihe ahụ siri dị, tinyekwara na mkpu Chikaọdịrị na-eti na-emetụ ha n'obi. Nke a mere ka ha abụọ na-agagharị n'ụlọ ọgwụ ahụ ka ozu akwaghị akwa. Onye ọrịa bụ ndị nwe ya ka ọ na-ata ahụhụ. Ka ọtụtụ oge gasịrị, Nneọma na Chinonso kwụsịrị ịnụ mkpu akwa Chikaọdịrị. Nke a mere ka ha abụọ bewa akwa, chee na nna ha abụrụla onye nwụrụ anwụ. Mgbe ha na-ebezi akwa, dọkịta mepere ụzọ wee kpọọ ha ka ha bata hụ nna ha. Ndewonu, ka o mesịa.